Eze ndị Igbo na Ivory Coast na-agwa President Tinubu ọmara ife o mere n'ala Yoruba ya mee n'ala Igbo na ọnyanwa ga-eweta udo na ọganilu ya peace n'ala Nigeria, mana ka anyị nụ ife o nwere ikwu. Ịmara ihe i merụrụ n'ala Yoruba mee ya n'ala Igbo ka o zuo onye ọbụla, ọ na-eweta udo na Nigeria. Na ihe a na-asị na anyị wụ one country, ịbịa unu enwe international airport ole n'ugwu Hausa, nwee seaport ole, nwee ihe niile, mana ala Igbo international airport onwe nke nyere anyị. Many people nwere ego na-agasi Lagos anata, many of them nwụchara accident n'osisi. Ị na-asị na enwere nke a na iwe na-enwe ndị mmadụ na enwere anyị mara iwe na-enwegoro iwe ihe a na-anakọta na-asị ihe eti mmadụ iwe si onye ahụ na-ebe n'akwa itinye mmadụ iwe dipesi ya ebe akwa ibe itiri ya ịkọtụkwara eti mmadụ iwe na-asị ya na-ebezi n'akwa na n'udodo, mana ịma na nwere nwoke mana udo adọrọ. Message passed ọkwa ya fọ na-akọwa ebe a bụ ihe lụrụ ihe onye ukwu ya lụkwe na nwata eme nwaanyị ka emere ibie obi ya adị ya mma. I support this one, but okwu nwere ahụ sọntaịm pụtakwa na m ekwu na a na-enyekwere ndị gọvanọs anyị etu ahụ esi enyekwa gọvanọs ndị ọzọ, mana a na-enyekwa ma ndị sinetọ anyị na-enye ma representative anyị etu ahụ esi enyegasị other people na this country. Mana problem ebe a bụ kedu ife ndị a na-enye nke lụrụ anyị, kedu ife fa ji eme. Kwa the other day kịta na a na-ekwu okwu South East Development Fund, onwere ka na-ekwute okwu kịta kwa ịfụ na nke ahụ dị ka ọ jụọ n'oyi. Kedu achievement you and I don't know. Nwere ike na obere oge anyị echefuo ya, ịghọtago. Echi nekwa ya pụta ya na complain na ada enye anyị anything. Nke South East Development Commission a kịta na maazị m isi ya amalụ m ọdụ ya, onwezi onye na-anụ mkpọtụ onye ọbụla, ịghọtago. Kedu ebe projekti famanụ na-adị gagasịrị? Nwekwara ife a na-eme na Abia steeti, nwere ife a na-eme na Anambra, nwere ife a na-eme n'Imo, nwere ife a na-eme n'Enugu, nwere nke a na-emekwanụ na Ebonyi steeti, ịghọtago. Ihe a niile bụ ife anyị sọpozuru bụ ndị Igbo ya anyị pụta ya na-enejele anya na-ajụ ajụjụ how far ka a karịbakwanụ ndị Igbo youth are wrong, ịghọtago, because Igbo youth na agitate destiny niile. Anyị nwa na complain maka marginalization, anyị nwa na agitate maka nnwere onwe, ọ bụla our fathers so Igbo youth. So ọ sọpozuru onwe nke a na-eme na South East a na-akarị Igbo youth are wrong, ịghọtago. Men Igbo youth belong n'ife a na-eme, ịghọtago. Na anyị na-ekwuzi okwu anyị ama ka esi etinye ya bụ okwu ọnụ, mana unu anụgo ife ya bụ eze ndị Igbo na Ivory Coast kwuru ebe a ntị nke ntị. Ọ na-agwa Tinubu ọmara ife o mere na Yoruba timekwu ya n'ala Igbo, especially ala Igbo anyị niile ka ọ bụgo ụlọ seaport adịrọ na Eastern Region, ya dị na Warri, ya dị na South Rivers State. Do you understand me? Airport anyị a na-akpọ international airport, mana ịchọ kịta ibuku flight kịta from any Asian country maọbụ any Western country, I don't think na a na-enwe route ga-abụ ịgba pịam ka ọ daa ihe dịka n'Enugu direct. I don't think ọ dịka South East International Airport ahụ na akwụkwọ ka edere ede n'akwụkwọ, mana ọ function webere function. Ekenekwenụ m unu, dịrị nwoke dịrị nwaanyị ka onye chiri nyasịrị n'ọmụma onye tụ n'ukwu ka o ji ya n'aka, onye anwụna na ibi efuna ka emesịa.